ya mafuye kai marandi buru mage Mboro ya koronoa koge oro iyo ye metaroa koge buru Mboro ya koronoa koge oro iyo ye metaroa koge buru Ogumoli zilakazu olilakazu ka meshitono gi makono gi emetinye gi nansi iwe wona yo ona kwara yara wa ho nwam kedu he jikọta gị na ke he gị na na ado ka ndo ina boge si wo makamo oye ka ko mpụ niile na-eme n'obodo a n'ihi na ofu ọba mere okwu na nne achọrọ m ka ị gaa tụta ime kene ye muna gipa maka ịtụta ime ka afọ ezinụlọ arapụ ichu biko o nweghị ihe a ga-eme ka apụ ọkụkọ kụwara akụwa uke ọnụ ọzọ isi gịnị kedu ihe o ji isi ụmụ agbọghọ na-amaghị nwoke eme isi nne niile nwegoro ọnụ kemgbe ọ ga-ezuru ya ozi oge onye ahụ gbuchiri mmadụ niile nọ n'obodo a ka anyị ga-ama ihe anyị ga-eme ihe eji achụ àjà ndụ na ndụ anaghị aha kedi nezianu nna gị obi na-agbawa m ewuri isi na-ebikọta ala akụ bịambịa anyị ga-eweta isi ụmụ agbọghọ na-amaghị nwoke ịbụ ha ogumahu ihe na-emegbu gị